Ndị obodo Alọ Community na kansụl ime obodo Idemili South nke steeti a etoko onyeisi ụlọ ọrụ Hello International Foundation Dr. Mmiri Agbazue dịka mmiri ọgbara ọfụ ndị obodo kpọrọ borehole agbapụrụ n'ebe ahụ ma bụrụ nke nyefere obodo ahụ site n'aka ya bụ omepụrụ onye ọ na-ahịara ahụ malitere ịgba mmiri nke mbụ na mbụ ya. Ya bụ mmiri agbapụrụ n'aha Dr. Godwin Agbazue nagoro nwa bụ nke agbapụrụ na Nkwọ Market Square nke obodo ahụ. Chibụzọ Obidike bụ onye ọrụ anyị gara ma wetara anyị akụkọ a ka o si wee gaa. God the Son and God the Holy Spirit. Dọkịnta Agbazue kwuru na ọlụ nke anụnwa ọ lụrụ so na otu obere ihe ọ na-alụ iji wee nyeghachi obodo azụ ihe a nyere ya ma kwanyekwere nna ya lagoro mmụọ ugwu. O mere ka amata na mmiri so na ihe kachasị mkpa na ndụ mmadụ ma kwupụtazikwe mkpa ọ dị ime ya ka ọ na-erutu onye ọbụla aka otu o si kwesị ma kọwapụtakwa na ọ fụrụ ka ndị obodo ahụ si ata afụfụ iji wee fụ na ha na-achọ ezigbo mmiri ha ga-eji na-ebi ndụ. Ụfọdụ ndị eji okwu ha agba izu nọ na obodo ahụ bụ ndị gụnyere onye nnọchite anya Idemili South n'ụlọ omeiwu nke steeti a bụ Honorable Ebuka Igwe nakwa Oriakụ Chibọgụ Agbazue Okafọ na ọtụtụ ndị ọzọ bụ ndị n'otu n'otu kelere onye ahụ lụrụ ọrụ a maka ezigbo echiche o chepụtara ma kpezikwere Chineke ka ọ kwụghachi ya mmaji pụrụ mmaji. Ha nọzikwara n'oge ahụ kwe nkwa na ha ga na-enete ọrụ anụ ọlụlụ anya. Anyị na-ekele Chukwu na tata nwanne anyị nwaanyị Dr. Mmiri Agbazue gbapụrụ ndị Alọ Mmiri na Nkwọ. So tata anyị ncha bụ ndị be Agbazue wee pụọ n'igwe ka anyị jekwakwa ya na ụmụnne ekwe ya n'azụ wee kenekwa Chineke n'ihe ọlụ.